Otito dịrị Jesu. Tata bụ ụka nke 26 n'oge na-adanyeghị n'emume afọ nke mbụ afọ ụka. N'ụzọ pụrụ iche, tata bụkwazị Catechetical Sunday, mbọsị nzukọ ji echeta ndị nkụzi nke okwukwe niile nke gụnyere ndị nne na nna na ezinụlọ. Igbo Catholic Community ji obi aṅụrị ekele ezinụlọ niile anyị na ha ga-anọ na ajamasị dị asọ nke tata na mbara ụlọ ụka anyị. Na-ekenekwazị ndị si n'akụkụ ụwa niile esonyela anyị n'aja nke masị dị asọ tata. Na aja masị tata, anyị na-ehunye ya maka inye Chineke ekene n'isi Francis na Dorothy Akpamgbọ, ndị na-echeta 10 afọ ha ji bili dịka di na nwunye, ma na-arịọkwa ngọzi Chineke n'isi ha ka nna anyị dị asọ na-ekene ha maka alụmdi na nwunye ha. Ọ bụkwa azụmasị inye Chineke ekene na ịyọ ayịyọ n'isi Chigọziri m ọnwụ bụ ya, onye na-echeta mbọsị nne ji wee mụọ ya. Ọ bụ Fidel na-ekene ọnwụ bụ ya yọ ka echeta ya na ajamasị a. Ọ bụkwa azụmasị inye Chineke ekene na ịyọ ayịyọ n'isi onyi ọgụ amaka. Ọ bụ Greg na Skola ọgụ amaka yọ ka echeta ya na ajamasị a. Ọ bụkwa azụmasị inye Chineke ekene na ịyọ ayịyọ n'isi onyi aka amaka, bụ onye na-echeta mbọsị nne ji wee mụọ ya. Ọ bụ Skola ọgụ amaka yọ ka echeta ya na ajamasị a. Ọ bụkwa azụmasị inye Chineke ekene na ịyọ ayịyọ n'isi Charles Duruji, Nneka Duruji, Chiagozie ọnwụbụ ya na onyi ọgụ amaka bụ ndị na-echeta mbọsị nne ji wee mụọ fa. Ọ bụ ịma Ikebụdụ yọ ka echeta ha na ajamasị a. Ọ bụkwa azụmasị ịyọ Chineke maka ihe pụrụ iche nke ha bụ n'uche, bụ Francis na Dorothy Akpamgbọ. Ọ bụkwa azụmasị inye Chineke ekene na ịyọ ngọzi Chineke na nchedo ya n'isi ezinụlọ ha ndị nọ na Naịjirịa na ndị nọ n'ụzọ ije. Ọ bụ David na Mori na Nwafọ yọ ka echeta ha na ajamasị a. Ọ bụkwazị masị inye Chineke ekene na ihe ayịyọ n'isi onyi ọgụ amaka, onye a na-echeta mbọsị nne ji wee mụọ ya. Ọ bụ Helen Ebuniwe yọ ka echeta ya na ajamasị a. N'aka nke ọzọ, anyị na-ehunyekwazi ajamasị dị asọ nke ụbọchị tata maka ezumike mkpụrụ obi Reginald Asueze, onye ezinụlọ ya na-echeta ofu arọ o ji wee rapụ ụwa nke a. Ọ bụ Aloysius na Eukeria Udeze yọ ka echeta ya na ajamasị a. Ọ bụkwa azụmasị anyị ji ezunye maka ezumike mkpụrụ obi Patrick na Patricia Akọ bụ ndị nwụrụ anwụ. Ọ bụ Morris na Eugenia Akọ na ezinụlọ ha ka anyị cheta ha na ajamasị. Ka mkpụrụ obi ndị niile nwụrụ anwụ anyị na-echeta na ajamasị dị asọ tata, mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja anyị na ajamasị nke ụbọchị tata bụ ụkọchukwu Jude Umobi. Ka anyị were nchekwube na okwukwe tinyekọta ọnụ n'ukwe wee bido ajamasị dị asọ tata.
onye nwe anyị nọnyere unu. Ụmụnne na Kristi, otu dị Jesu, anyị na-ekele mmadụ niile na-anabata anyị niile na masị nke ụbọchị tata. Agbapụtagoro anyị ndị na-ayọ ekpere anyị n'ụzọ pụrụ iche, ngwana ka anyị tinyezie mba anyị ndị ọzọ ga na mba ndị ezinụlọ anyị, na-ayọkwa Chineke ka nsogbu nke anyị nọ n'ime ya bụ COVID-19 bụrụ ihe ga-akwụsị ọsịsọ. Ka anyị kwadozie onwe anyị nke ọma maka emume nke Yukaristia site n'ihe mgbaghalụ na nchekwaba nke Chineke. Onye bịara n'ụwa ịzọpụta ndị lọrọ ha, onye nwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịtọghata ndị ome njọ, Kristi mee ebere. Onye nọ n'aka nri nna na-arịọtara anyị Chukwu ahịhịa, onye nwe anyị mee ebere. Ka Chineke jike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe. Otito dịrị Chineke n'elu kacha elu. Sansage, oh yes, Christi, Achastieno, Lebube Chukuna. Ka anyị rịọ Chineke nna anyị idebere ihe niile ikere eke n'usoro iwu gị dị nsọ, bịakwadebe iwu ịhụ mmadụ ibe anyị n'anya n'ime iwu gị. Biko mee ka anyị bụ odibo gị site n'idebe iwu gị tosi iketa oke na aṅụrị nke ndụ ebighị ebi site na dị nwere anyị Jesu Kristi nwa gị, onye gara ya dị ndụ na-achị ịdịkọta otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa ta ụwa niile. Amen. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya. Chọwanụ onye nwe anyị
mgbe e nwere ike ịchọta ya. Kpọkuonụ ya oku mgbe ọ nọ nso, ka ọkpaghara hapụ ụzọ ọjọọ ya, ka ajọ mmadụ hapụ ajọ echiche ya. Ya chee Onyenwe anyị ihu, bịakwa rịọ ebere ya. Ya bịakwute Chineke anyị, maka na ọ bụ onye amara na onye nwere obi mgbaghara. N'ihi na Onyenwe anyị kwuru sị, echiche m abụghị echiche unu, nke ụzọ m na-abụ ụzọ unu. Dịka eluigwe si dị elu karịa elu ala, otu ahụ ka ụzọ m si dị elu karịa ụzọ unu. Otu ahụ kwa ka echiche m si dị elu karịa echiche unu. Okwu nke ose mbụ ụwa. Onyenwe anyị dị ukwuu, o kwesịrị nnukwu otito. Ịdị ukwuu ya karịrị ihe mmadụ pụrụ ịghọta. Azịza: Onyenwe anyị nọ ndị niile na-akpọku ya nso. Onyenwe anyị bụ onye amara na onye ebere. Ọ naghị ewe iwe ọkụ, o jupụtara n'obi ọma. Ọ na-emere ihe niile o kere ebere. Azịza: Onyenwe anyị nọ ndị niile na-akpọku ya nso. Onyenwe anyị kwụbara ọkọlọtọ n'ụzọ ya niile, dịkwa atọ n'ọrụ aka ya niile. Onyenwe anyị nọ ndị niile na-akpọku ya nso, ndị ji ezi okwukwe na-akpọku ya. Azịza: Onyenwe anyị nọ ndị niile na-akpọku ya nso. Ihe ọgụgụ nke abụọ. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi Pọl dị nsọ degara ndị Filipai. A ga-esi na m kwanyere Kristi ugwu, ma m dị ndụ ma m nwụrụ anwụ. N'ebe m nọ, ihe m ghọtara bụ na ndụ bụ Kristi, ma m nwụrụ anwụ eritere m uru. Mbiri ndụ n'anụ ahụ eji m ya rụpụta ọrụ bara uru. Ndụ na ọnwụ amaghị m ka ọ dị m ka m họrọ. Ha abụọ dịcha mma. Ọ na-adị m ka atọghapụ m n'ụwa ka m jee binyere Kristi.
bụ nke ahụ kara mma. Ma n'ihi unu, ọ dị ka ọ ga-aka baa uru ma ọ bụrụ na mbiri ndụ na anụ ahụ. N'ihi ya, kpaanụ ezi agwa n'ụzọ kwesịrị ozi ọma nke Kristi. Okwu nke Osepi ụwa. Si n'oziọma dị nsọ nke Matiu dere. Jesu gwara ụmụazụ ya sị, alaeze eluigwe dị ka otu nwoke nwere ubi vaịn, onye pụrụ n'isi ụtụtụ ịchọta ndị ọrụ ọ ga-etinye n'ubi ya. Mgbe ya na ndị ọrụ ahụ kwubili na ọ ga-akwụ ha otu mkpụrụ ego n'ụbọchị, o zigara ha n'ubi ya. Mgbe elekere 9 gasịrị, ọ pụkwara hụ ndị ọzọ ebe ha guzo n'etiti ọma ahịa. O wee sị ha, jeenụ rụọrọ m ọrụ n'ubi m. Ihe ọbụla ziri ezi ka m ga-akwụ ụnụ. Ha wee jebe. Ọpụkwa ọzọ, elekere 12 na elekere 3 n'ehihie mekwa otu ihe ahụ. Ihe dị ka n'elekere 5 na mgbede, ọ pụkwara hụ ndị ọzọ ka ha guzo nkịtị. O wee sị ha, gịnị mere unu ji guzo ebe a kamgbe taa na-alụghị ọrụ? Ha zara ya sị, n'ihi na ọ dịghị onye ọbụla goro anyị ọrụ. Ọ sị ha, gawanụ n'ubi m. Ma mgbe o ruru mgbede, onye nwe ubi ahụ gwara nwaodibo na-elekọtara ya ubi sị ya, kpọkọta ndị ọrụ niile, kwụọ ha ụgwọ ọrụ ha, malite na ndị ikpeazụ wee ruo na ndị bụ ụzọ. Ndị bịara ọrụ n'elekere 5 na mgbede pụtara akwụ onye ọbụla n'ime ha otu mkpụrụ ego. Mgbe ndị bụ ụzọ bido ọrụ bịara, ha chere na a ga-akwụ ha ụgwọ karịrị nke ndị ọzọ. Ma ihe onye natara ka ibe ya natara. Onye ọbụla natara naanị otu mkpụrụ ego. Mgbe ndị bụ ụzọ natara ego nke ha, ha tamuru ntamu sị ọgaranya ahụ ubi, ndị abịala ikpeazụ
rụrụ ọrụ naanị otu elekere, ma imeela ka anyị na ha halụ. Anyị bụ ndị sitere kamgbe chi bọrọ dọlịba ndọlị na-anwụ n'ime chala anyị n'isi n'ụbọchị taa. Onye nwe ubi ahụ zara otu n'ime ha sị, enyi m, gịnị ka m ji mejọọ gị? Ihe mụ na gị kwuru ọ bụghị ọ bụkwa na m ga-akwụ gị otu mkpụrụ ego n'ụbọchị? Nnala ihe m gị nara. Achọrọ m ịkwụ onye ikpeazụ ụgwọ ahụ m kwụrụ onye bụ ụzọ. Ọ bụ na m enweghị ike iji ego m mee amara? Ọ na-ewute gị na abụ m onye obiọma? Etu a ka onye bụ ụzọ ga-esi ghọọ onye ikpeazụ aghọọ onye bụ ụzọ. Oziọma nke o si bụ ụwa, Otito dịrị gị, Kristi. ka anyị si oziọma nke ahụ nata mgbaghara nke njọ. Amen. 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 O nwere ihe o mere m ji enye ya ekele. O nwere ihe o mere m ji enye ya ekele. O nwere ihe o mere m ji bulie ha ya elu. O nwere ihe o mere m ji enye ya ekele. O nwere ihe o mere m ji enye ya ekele. O nwere ihe o mere m ji enye ya ekele. Nye ya ekele. Onye obiọma, o nwere ihe o mere m ji enye ya ekele. Nye Nye ya ya ekele. ekele. Ọ bụ onye obiọma, o nwere ihe o mere m ji enye ya ekele. Amen. Amen. Nne na Kristi, Chineke anyị bụ onye obiọma. Ọ bụ onye obiọma. Ya pụtara ife na ihe ọgụgụ agụ n'ozi ọma tata. Anyị fụrụ ya bụ onye ọgaranya nwe ubi nke nọchitere anya Chineke. Anyị fụrụ site n'obiọma ya ka o si wee kwụọ ndị mmadụ nnukwu ụgwọ, n'agbanyeghị na ha ebidoghị ọrụ n'oge. O wee pụta na Chineke adị eche etu mmadụ si eche. Uche Chineke dị iche n'uche mmadụ, maka na enwere ike ndị a bidoro ọrụ leti nwere ike bụ na enwere onye gorofe ọrụ, ọ bụrụ na ha achọghị ịlụ ọrụ. Maka na a na-ekwu n'elu ụwa na enwere ndị bụ omere ma chi ekwerọ. So wee bụrụ ka ihe ụwa si wee dị. Ọ bụrụ na ha achọghị ịlụ ọrụ kama na ya adịgo dịka o si wee dị. So ihe ọbụla agụrụ anyị tata na-arụtụrụ anyị aka na uche Chineke abụrụ uche mmadụ. Uche Chineke abụrụ uche mmadụ ma ncha. Etu mmadụ si eche abụrụ etu Chineke si eche. Ihe ọgụ gwakwara anyị sị ka anyị chọba iru nke Chineke. Ka anyị chọwa iru nke Chineke. Ihe ọgụ nke mbụ si n'akwụkwọ onye ama Aịzaya kwuru sị, chọba dị nwenu mgbe e nwere ike ịchọta ya, kpọkuo ya oge ọ ka nọ nso, kpọkuo ya mgbe ọ nọ nso. Ịchọ iru nke Chineke, chọọ iru nke Chineke dị mkpa na ndụ anyị. Ihe ọgụ gwakwara anyị sị ka anyị wepụ echiche ọjọọ na mmegbu na ekworo n'obi anyị. Ya bụ ihe ọgụ nke mbụ chetakwara anyị sị na mgbe anyị na-achọkwa iru nke Chineke, ka anyị makwa na uche Chineke abụkwaghị uche nke mmadụ. Maka na anyị nwere ike
na-eche na ọ ga-esi etu a wee dị mana emesịa ọ dịghị etu ahụ. Ka anyị rapụkwa ikoropụ obi maọbụ mgbe anyị na-ekpe ekpere na-ayọ Chineke ihe onwe ike bụrụ na anyị enwetabeghị ya etu anyị si wee chọọ. Ka anyị hapụkwa inwe nkoropụ obi, ka anyị nọgidesikwa ike na ekpere na ịchọ ọrụ nke Chineke, maka na enwere ike etu ahụ anyị si eche ya, etu ahụ anyị si chọọ ya, anyị amasọrọ ihe anyị amarọ ebuka, so Chineke nwere ike dewere anyị nke ka mma, mana anyị amarọ nke uche mmadụ si wee pee mpe. Uche mmadụ abụrụ uche nke Chukwu. Ihe ọgụ nke abụọ si n'akwụkwọ ozi Pọl degara ndị Filipi gwakwara anyị maka ịchọ iru nke Chineke, ikwe ka ozi ọma nke dị nwere Jesu Kristi na-agbaziri anyị, na-edukwazi anyị na ndụ anyị, ijide aka n'ozi ọma nke Kristi. So ọ ka na-ekwukwa maka ịchọ ọrụ nke Chineke. Abịazie n'ozi ọma nke Matiu, Jesu kọkwara ọmarịcha akụkọ dịka o si akọbụ mgbe niile n'ozi ọma. Ọmarịcha akụkọ ọ ga-abụ ị ga-esia ya ịghọtago ihe a na-ekwu. Maka nna nwe ubi pụrụ ịchọ ndị ọrụ n'ugbo ya. Ụfọdụ ka ọ gbọtara n'ụzọ ụtụtụ, ndị ọzọ n'oge dị iche iche n'ụbọchị, ma n'efifie ma na mgbede. Ọ ka na-agbata ndị ọrụ. Ọ bụ onye nwere obiọma, onye ọdịmma mmadụ na-emerịta na mmụọ. Ya bụ nna nwe ubi ahụ wee na-agba ndị ọrụ. Oluzie mgbe a ga-akwụ ụgwọ, o bidozie ịkwụ ụgwọ n'ebe ndị ikpeazụ, ndị bịara ọrụ ikpeazụ. Ndị bịara ọrụ ikpeazụ ka ebido wee kwụwa, wee kwuo onye ọrụ na-efu ụgwọ. Wow! Mgbe ndị bidoro ọrụ n'ụtụtụ bịaziri, ndị bidoro ọrụ n'ụzọ ụtụtụ bịaziri, ha na-atụ ya na ha ga-anata ego karịa ịnọ. Mana gịnị mere? Anatakwa ofu ụgwọ ahụ a kwụrụ ndị bido n'ikpeazụ. Akwụsịsị anyị na ha bido wee tanwube. Amagoro ụdị ntamụ ndị mmadụ na-eme ebe ọga nwe ọrụ na ọ nwere ike ọ na-ekwu ozo ọnụ ya ezo ozo ọnụ ya, maka na okwusi ike nwere ike echi agaghị agbazi ya ọrụ. So mana anyway, so ha wee na-atamụ ntamụ, gịnị mere iji kwuo anyị ihe kwuru ndị a bidoro n'ikpeazụ? Nna nwa ọrụ wee sị ha na ya anaghị emenwe ọnụ, na ọ bụ ihe ya na ha kwuru n'ụzọ ụtụtụ, ọ ya ka ọ kwuru ha. Ọ na-ajụ ha sị, ọ na-ewu na iwe na abụ m onye obiọma? Maka na ha na-asị na o ziri ezi, na dịka esi ekwu is not fair. Well, life itself is not fair. E nwere ọtụtụ ihe anyị adị ahụta n'ụwa, o wee bụla etu ụwa si wee dị. Mana ihe dị mkpa na ya nwebụ ozi ọma bụ na o nwere onye emegburu emewu, o nwere onye emegburu, kama na nna nwe ọrụ bụ onye nwere obiọma. Nna nwe ọrụ nke nọchitere anya Chineke bụ nna obiọma. Chineke anyị bụ onye obiọma, na-eme ka anwụ na-achara onye ọbụla, ka mmiri na-ezoro onye ọbụla. Chineke bụ onye obiọma. Ya ka o jiri mba na anyị gara achọ iru nke Chineke, na-akpọpụta Chineke, maka na o were anya na onye nwere Chineke nwere ihe niile kasị mma. Ya bụ ka agbara nke Chineke na-edu anyị, na-anọnyekwara anyị, ka anyị wee ghọta nke ọma, na-aghọta mgbe niile ihe ka mba
ndị n'ụwa anụnwa na-aghọta mgbe niile inwe ntụkwasị obi n'ebe Chineke nọ, na mkpa ọ dị ịchọ uche nke Chineke na ilu nke Chineke na ndụ anyị. Nke a bụ ekpere anyị site na Kristi Onyenwe anyị. Amen. Ka anyị kwụrụ ọtọ kwupụta okwukwe anyị na Chineke. Ekwere m n'otu Chineke, nna ji ike niile, onye mere eluigwe na ala, ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu Onyenwe anyị Jesu Kristi, otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa tụọ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, a mụrụ ya mgbe emee ya eme, ya na nna bụ otu ihe, ihe ha jiri bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịa kpọpụ ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate, ọ taa ahụhụ, ọ nwụọ, elie ya, ma o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwuo, ọ ragoro n'eluigwe nọrọ n'aka nri Nna, ma ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe m na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye si na Nna na Nwa pụta, onye a na-esekpuru na-etokọdo ya na Nna na Nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik. Ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya nke mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa na-abịanụ. Amen. Ebere nke anyị bụ ndị kwenụ nọ na Kristi, ka anyị wee n'okwukwe chekwa na ịfụnanya ka ọ sara Chineke mba anyị gaa. Aka nzukọ nsọ Kristi na ndị ndu ya niile, ndị nyere ndụ ha maka ịgbasa ozi ọma Kristi, ndị nkụzi nke ụka na ndị mgbasa okwukwe, ka amara Chineke chegide ha oge niile. Anyị arịọ gị dịnwe n'anyị. Maka ndị ọchịchị nke mba niile dị n'ụwa, ndị niile na-ejere obodo ozi n'ụzọ dị iche iche, ọkachasị ndị na-arụ ọrụ n'ugbo vaịn nke udo, ndị na-eweta udo n'etiti mba na mba, ndị na-eweta udo n'etiti mmadụ na ibe ya, ka Chineke gbaa ha ume n'ọrụ ha oge niile. Anyị arịọ gị dịnwenụ. Maka ndị niile na-ata ahụhụ n'ụzọ dị iche iche, na ndị nyerela ndụ ha maka okwukwe, ọkachasị ndị otu Kristi na mba Middle East, ka ịhụnanya Kristi wetara ha udo, mee ka àjà ha jiri ndụ ha chụọ meta mkpụrụ nke okwukwe na udo n'akụkụ ụwa niile. Anyị arịọ gị dịnwenụ. Maka ndị niile na-agba mbọ ịhụ na ọrịa kwụsịrị na ahụhụ n'akụkụ ụwa niile, ọkachasị ndị dọkịta, ndị ọrụ ha bụ ịchọpụta ọrịa na ihe kpatara ya, ka Chineke nye ha amamihe zuru oke nke sitere na mmụọ nsọ. Anyị arịọ gị dịnwenụ. Maka anyị niile gbakọrọ n'oche nri nke dịnwenụ anyị, ọkachasị ndị nọ n'oke ihe mgbu nke mmụọ,
na ndị na-enweghị onye enyemaka. Ka Chineke leta anyị na mkpa anyị niile ma nye anyị okwukwe siri ike iji na-aza oku ahụ nke a kpọrọ anyị. Anyị arịọ gị dị nwenụ maka ndị nwụrụ anwụ, ndị anyị na-echeta na ajamasị tata, ndị nwụrụ n'ihe mberede dị iche iche na nso nso a, ndị nwụrụ n'oke ọgba ọkụ na ikuku mmiri. Ka Chineke nye ha ezumike ebebe ma kasie ndị ọnwụ ha metụtara obi. Anyị arịọ gị dị nwenụ ebe n'ime obi ka anyị kọsazie Chineke mba anyị ndị ọzọ gaa. Chineke ji ike niile dị ebighị ebi, anyị bụ ụmụ gị agbakọgo n'iru gị wee na-akọsara gị mba anyị dị iche iche. Biko anyị na-arịọ ngọzi gị na ndụ anyị, nchekwaba gị na mgbazi gị oge niile site na Kristi onye nwe anyị. Amen. Ugbu a bụ oge onyinye. Biko nara, nna nara, biko nara ihe anyị, biko nara ya, gọzie ya dịka debe. Biko nara, nna nara, biko nara ihe anyị, biko nara ya, gọzie ya dịka debe. Chukwu bịara n'ụwa n'ụdị nke anyị wee gbapụta anyị. Biko nara ya, gọzie ya dịka debe. Biko nara, nna nara, biko nara ihe anyị, biko nara ya, gọzie ya dịka debe. Achịcha na mmanya mmadụ nke anyị, Kristi na-atụ maka anyị. Biko nara ya, gọzie ya dịka debe. Biko nara, nna nara, biko nara ihe anyị. Biko nara ya, gọzie ya dịka debe. Chukwu bi n'igwe nara ekele anyị, anyị na-enye gị ha. Biko nara ya, gọzie ya dịka debe. Biko nara, nna nara, biko nara ihe anyị. Biko nara ya, gọzie ya dịka debe. Achịcha na mmanya gbada nke anyị, Kristi na-atụ maka anyị. Biko nara ya, gọzie ya dịka debe. Ebere ụmụnna m ka ji anyị na-achụburu ga-amasị Chukwu na ji ike niile ịnara anọ. Onye nwe anyị nara aja nke a n'aka anyị maka otuto na ebube afa gị, maka ọdịmma nke anyị na nke ozugbo nzike ya dị asọ. Amen. Onye nwe anyị na-arịọ gị
were obiọma mee ka onyinye nke a anyị bụ dị nke gị na ịhụnyere gị masị gị naranụ, ka ihe anyị ji okwukwe na ịhụnanya ebutere gị ghọọrọ anyị ihe ọgbụgba ndụ nke eluigwe site na Kristi onye nwe anyị. Amen. Onye nwe anyị nọnyere ụnụ, Nọnyekwara gị. welite n'obi elu. Anyị ewelitego obi anyị elu n'ebe dị nwe anyị nọ. Ka anyị nye ndị nwere Chukwu anyị ekele. O kwesịrị ekwesị, bụrụkwa ihe ziri ezi. O kwesịrị ezi, bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ. Ka anyị ga-enye gị ekele oge niile na ebe niile na-adị nsọ. Chineke ji ike niile, onye dị ụwa tụ ụwa site na Kristi dị nwe anyị, onye jiri ihe ebere onwe elu maka mmehie mmadụ, onye ka mụọ ya na Virgin Maria. Ọ gbapụtara anyị n'ọnwụ ebe ebe site n'ọnwụ ọ nwụrụ n'elu obe, bịa site na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebe ebe. N'ihi nke a, anyị na-eso igwe ndị ọma niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na-asị: Nsọ, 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 osebụrụ ụwa, Chineke nke eluigwe na-agha, ebube gị jupụtara n'eluigwe n'ala. Hosanna, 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 Hosanna n'elu kasị elu. Ọ dị ngọzi bụ onye bịara, onye bịara n'aha Onyenwe anyị. Hosanna, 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 Hosanna n'elu kasị elu. na ịdị nsọzie sọ gị na-eru m nsọ. Anyị na-arịọ ka ido onye ndị a nsọ site n'ikwasị ha mmụọ gị, ka ha wee ghọọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu ụdị ihe n'ọnwụ nke o jiri aka ya wee n'alụ. Onye na achịcha anyị ga-ekele n'otuto ya nwa anya ya ewu maazụ ya sị: nara m nke a rie na unu niile, ka bụ ahụ m ka a ga-eji nye maka unu. Etu ahụ ka o si mee mgbe a gụchara ndị anya asị, o buru iko mmanya nyekwa gị ekele n'otuto, binye onwe maazụ ya sị: nara m nke a ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, ka ọgba ndụ ọhụrụ dị ebe ebe. A ga-agba ya n'ihi ụlọ na n'ihi mmadụ niile ka e wee gbaalụ njọ, na-emenụ nke a na ncheta nke m. Esegbulum gị Chukwu dị na nzuzo, onye na-ezi n'ụdị sakramenti, eji m obi na-ere na ncheta nke ọ bụla metụrụ ọnwụ nke nwa gị, anyị ebunye gị acha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mma ikwu n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-ata ahụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Na ncheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Francis na bishọp anyị bụ Jose na ndị ofe ọta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ ndị nwụrụ anwụ n'ihe nke mbe gị. Biko meere anyị niile ebere ka anyị soro Maria dị ngọzi nne nke Chukwu, Josef dị nsọ bụ di ya, ndị apọstụl, uche onye dị nsọ na dị nsọ gị niile, imere uche gị n'ụwa a wekọta ndụ ebe ebe, ka anyị sokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị.
amen. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na-edekọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa tụ ụwa niile. Amen, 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 amen. Blessings and glory, wisdom, thanksgiving, and honor, power and might be unto the Lord forever and ever. Amen. Ụmụnna ka anyị were ebere nụ nzọpụta anyị kụziri anyị wee gbakọọ Chukwu nna. Nna anyị nọ n'eluigwe, ka otuto dị n'afa gị, ka ọchịchị gị bịa, ka eme uche gị n'ụwa, ka esi eme ya n'eluigwe. Nye anyị taa nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmefu anyị ga, ka anyị si gbaghara ndị mefere anyị. Ekwena ka anyị kwe na nranye, ma zọpụta anyị n'ajọ ife. Amen. Zọpụta anyị na-arịọ gị ose bụ na-ajọ ihe niile, were ebere udo n'oge nke anyị si n'inye aka ebere gị, ka zọpụta anyị na njọ oge niile, anyị wee gbara nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka ndọghachi nke nzọpụta anyị Jesu Kristi. N'ihi na ọtụtụ bụ nke gị, ike na otuto ebe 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 ebe. Onye nwe anyị Jesu Kristi, onye ndị apọstụl gị, udo ka na-ahapụrụ udo nke m ka m na-enye unu. Elekwara anya na nje anyị, kama lekwasị anya n'okwu nke nzukọ gị, nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile uche gị siri chọọ, ibe dị ndụ na-achị ebe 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 ebe. Amen. Udo kwesịrị gbajiri unu mgbe niile. Dịkwara gị. Feelu nwanne gị aka maka ekele nke udo Udo na ịhụnanya Kristi. Nwatụrụ nke Chukwu, nwatụrụ nke Chukwu, onye na-ekpochapụ njọ nke ụwa. Nwatụrụ nke Chukwu, nwatụrụ nke Chukwu, onye na-ekpochapụ njọ nke ụwa. Mere anyị ebere, mere anyị ebere, mere anyị ebere. Nwatụrụ nke Chukwu, nwatụrụ nke Chukwu, onye na-ekpochapụ njọ nke ụwa. Nwatụrụ nke Chukwu, nwatụrụ nke Chukwu, onye na-ekpochapụ njọ nke ụwa. Mere anyị ebere, mere anyị ebere, mere anyị ebere, nwatụrụ nke Chukwu, nwatụrụ nke Chukwu, onye na-ekpochapụ njọ nke ụwa. Nwatụrụ nke Chukwu, nwatụrụ nke Chukwu, onye na-ekpochapụ njọ nke ụwa. Nye anyị udo, nye anyị udo, nye anyị udo, udo. Nye anyị udo, nye anyị udo, nye anyị udo, udo. Lee nwa atụrụ nke Chukwu na onye na-ekpochapụ njọ nke ụwa, ha nwere isi ọma bụ ndị agbọrọ na olili nke nwa atụrụ Chineke. Dị nwenụ, etosira m ịbata n'ime obi m, ma kwuru asọsọ okwu, na mkpụrụ obi m ga-adịrịrị. Ka ahụ na ọbara aka isi chekwaba anyị nọ na ndụ ebe ebe. Amen. Biko Chukwu ezi m obi niile, na
ka anyị rịọ arịrịọ onye nwe anyị iji ire ihe ọgba ndụ gị gbaa anyị ume. Biko were obiọma gị na-enyere anyị aka mgbe niile, mee ka anyị site n'ihe oriri nke a anyị na-eme mgbe niile na ezi ọrụ nke ndụ anyị rite ulu nke nzọpụta ebighị ebi site na Kristi onye nwe anyị. Amen. Ugbu anyị ga-ege ntị n'ịma ọkwa. Otito dịrị Jesu. Anyị na-echetara ndị parish anyị, ndị nọ ebe a na ndị si n'ụlọ wee sonye na ajamasị dị asọ tata na onyinye owuwe ihe ubi nke parish anyị nke arọ a ka na-aga n'iru. Ohere ka dịrị onye ọbụla ịkwado ministri ya maọbụ zonu ya, mana anyị na-arịọ n'oge na-agakwa maka ngwụcha ọnwa. Cheki iji akwado zonu gị ma ministri gị, cheta ka ide na memo afa ministri maọbụ zonu iji akwado, ma gbaa mbọ ka o rute ọfịs na ngwụcha ọnwa Septemba ka zonu ma ministri iji akwado wee nwee ike ịnweta kredit maka ya. Tata bụ ụka nke ịtọ anyị na-agbakọba esonyere Jesu Kristi nọ na Eucharistia dị asọ na mbala ụlọ ụka anyị, mana anyị na-echetara ndị parish anyị niile na onye ọ na-esili ike ịnọ na moto wee ruo mgbe ụka gbasara, na onye dị otu a nwere ike pụta nọrụ n'ebe ndo dị. Onye nwekwara ike iji umbrella, onye ahụ nwere ike weta umbrella. Anyị na-ekenekwuazị ndị parish anyị n'ụzọ pụrụ iche etu niile ha si atụta alụ na-eme ihe anyị na-eme ji aga nke ọma. N'ụzọ pụrụ iche ndị na-apụta esonyere Kraịst na mbara ụlọ ụka anyị, ekene ka parish anyị na-enye ụlọ, ma na-echetakwuazila onye ọbụla na ọkwa na nkwado anyị n'ụzọ niile anyị si enye aka na-enyere parish anyị aka ịgbasa ozi ọma Kristi n'akụkụ ụwa niile. Ụzọ niile anyị nwere anyị si akwado parish anyị, nwere ike ije na webụsaịtị, nwekwana ike inye onye na-abịa ụka envelopu gị maọbụ itinye ya na mail. Anyị ka na-arịọkwa enyemaka ndị mmadụ n'ụzọ pụrụ iche, n'ụzọ dị iche iche. Live streaming na Facebook, live streaming na YouTube, na update information na webụsaịtị anyị. Ndị nwere onyinye dị otu a, anyị na-arịọ ka ha kpọtụrụ ọfịs ka anyị nwee ike ịkwado ụka anyị na parish anyị n'ụzọ dị otu a, ka ozi ọma Kristi wee na-aga n'iru. Ndị confirmation class, ndị nkụzi unu na-echetara unu na confirmation classes ga-ebido tata. Ndị dị otu a kpọtụrụ ndị nkụzi unu, Mrs. Omako, maọbụ kpọtụrụ ọfịs ma Satoni Ikebụdụ, ọ ga-enye gị infọmeshọn ị ga-eji wee join klaasị ahụ. Anyị na-ayọkwazị ndị nne na nna na ọ na-enyere ụmụaka a na-akụziri ihe aka ma edebata afa ha late. Anyị na-ekenezi onye ọbụla, ọkacha ndị parish anyị ndị pụtara n'agbanyeghị ọnọdụ siri ike na-echere anyị aka mgba ịka ụka na mbara ụlọ ụka anyị. Anyị na-ekenekwuazị ndị niile si n'akụkụ ụwa dị iche iche wee na-esonyere anyị na ajamasị dị asọ, ma sikwa n'ebe ha nọ na-enye anyị nkwado n'ụdị nke ha. N'ụzọ pụrụ iche, anyị na-ekene ụkọchukwu anyị Fada Jude Umeobi, onye na-achịkọta anyị ebe a oge niile.
n'oge ịnata olili dị asọ, anyị na-ayọ ka ndị nọ n'ụgbọala bụrụ ndị izizi ga-ebu ụzọ gaa. Biko anyị soro usoro niile ndị ọshas ga-enye anyị. Ọ bụrụ na ndị nọ n'ụgbọala gasịa, ndị ji ụkwụ agazia bịa nata olili, biko ka anyị soro usoro ndị ọshas ka o wee nyere anyị aka ime ọsịsọ. Otito dịrị Jesu. Ugbu anyị ga-enye ngọzi ikpeazụ ka anyị wee natazie olili. Onye nwe anyị nọnyere n'ụlọ, ka Chukwu ji ike niile gọzie ụlọ, Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Misa abụsigo, ka anyị laba n'udo. Ekene dịrị Chukwu. Ka anyị laba n'ụlọ na misa bụ